na-emesi unu ike ọzọ daalụ nri nne ana masị na ụgbọgolo meele m anya ya mịalụ gị mịalụ nwunye di gị na anya wuchikwakwa ọzọ ebe ihe niile na-eme n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka anyị ka na ebe nke ihe niile na-eme ọ wụlisi onye na-ekene gị ka m na-esi eme asị na anụ nwempi satara mpi asịta nwampi pụtara mpi site n'isi nne ya mgbe aka eji mee elue na azụ enwere ụlọ peleti nwee ikpokwa nwee ma ọkpa anya afọ igwe nwee ma azụ gbamgbam wee nwee nke bara uru azụ isi si na onye ọbụla bara uru na onye abalị onwe uru na ịnene nye nwa azụ isi ọnwụ na nye nwa abagwolo onwe uru mgbe aka ọ tụrụ kpọkpọ si na mbasi nne ya anwụ na onye eji ọnụ tụtụ ọjị elu ka nne ya nwa ọnụ tụtụ onye n'ọnụ ewe ebe na nnụnụ nweta m ichoku obere maazị Charles oyikwu egbu onye ka eji ichoku malụ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme n'izu ụka gara aga ọ kagbule ofu nwa amadi m na ya na-abụ nọli n'izu ụka gara aga ọ kagbule mụ na nwa amadi ka nọ n'izu ụka nke ọ ka mma ndị a na-asị n'onu ite let us hear from the horse's mouth mana mgbe ụfọdụ ana m asị na nya horse anwagwe ka let us hear from the donkey's mouth mbana mgbe e kwuru let us hear from the horse's mouth onwere na onye wụ horse eji wee maatụ igbo ekele m unu aha m agbawebekwa aha nka bụkwa maazị Edom Ikechukwu Samuel ya bụ nwoke aka jide akpa ofe gị na ofe meghị Usain Bolt dịka o si dịrị ọkwa mụ na maazị Ichoku ka nọkwa na ihe na-eme n'obodo nke ụbọchị taa daalụ igbo ndị ọma eji eje mba unu afụgo ka o si wee dị n'ụbọchị nkịta ata ịmasịrị na ife ọbụla ya la ọrụ wụọ ọrụ nke na-egewa ụmụ igwe ilu were mkpọrọ anya na-abụ gbu n'ime igwe onyonyo ogu na-ekili anyị na-abụ wee kpọọ anyị mkpakpa ụlọ mgbasa osisi mbido telivishọn mkpa maka na ọ dịrọkwa n'ofele anụmasị daalụ rinne jidesi ike gbọ nna ụdị anyị gbakọkwa ọnụ taa ọkwa n'ime asị mbọsị onye kwala onwe ya mmadụ ka ọ kwala onwe ya ọkwa na ụdị anyị agụgwagwodo egwu ọnwụ n'ife ọnwụ dị asị ọnwụ bụ onye ori ọnwụ bụ onye ori ozulu ọgba anaga ọnwụ bụ nwanne anyị nwoke nwụrụ na anwụ kedu nna nwanna Dami Eke amam ka isi mara nya nwoke gị na na-abịa ejekọgwo n'ugboro mana lokeshọn mana ihe ya nwa amadi onye na-eme ihe ejije onye ama ama ọfụma na-eme ihe ejije ọ na-emepụtakwa emepụta ihe eji mara ya na ya bụ Nollywood ndị na-emepụta ihe ejije ọ na-emekarị ma ọwụ ndị na-eji igba agụ ori ya eme ọbalaeze o nwere ezigbo ezigbo irokoda ezigbo oke osisi da masịsị oke osisi da ụmụ nnụnụ eju ọfịa ịma ihe ọ na-emewekwa ọ na-eme nwa igwe na n'ihe ejije ma wada anya inekwalị na ezinụlọ osibe ọkwa na ezinụlọ ụdị a na-asị na onye nwa si royal family adịkwa ka onye mere o ji amasị kewe na-eme ihe ọ na-gbasara igwe ma ọwụ ndị mmechi ntị ihe na-ekwu na Sam Loko ha na Mr. Ibu ha na ndị ọzọ na-eme ogbenye ọ na ha dara ogbenye ọ na ha dara achịdo ogbenye dara ogbenye bịa were ya bata na ihe ejije mba mazikwana m nke ide ọkpụrụ keke mana dịka o si dị anyị na-asị ka mkpụrụ obi ya ịmana mmadụ ka ọ rapụ na o nwere ma nne na nna ma ndị chi emelụ ma nkụ ma ụmụ nwanne magonu na ọkwa na olutu imi olutu anya dịka ihe niile gbasara ihe mgbasa ozi ma ihe ọta nta akụkọ ma ihe ejije ma ihe niile ọwụfu mmiri nọ n'asụ maka ụdị anyị nwe na ụlọ mgbasa ozi si mbido telivishọn na-alụ ọrụ mfeli ọnụ ọ nwekwa ụdị oyi eme elue ụdị ndị anyị ncha niile anọkọ ụfọdụ ka ọ na-eme elue na anyị ncha anọkọ jụọ ajụjụ ma ihe ọda aṅa ihe niile ahụ ka o si dị biko na njikọta aka ọnụ ụlọ mgbasa ozi isi mbido telivishọn anyị na-ezije ozi ekene n'ezinụlọ a ihe ọgbata ihe dị na-adakwasị dịka anyị na-asị unu ka walụ di ya na anya wee ife makwana mwute mmiri awọkwa na asị na ebe ọ na-aṅụ mmanya si anọ na asị aṅụọ mmanya bụcha mmanya ya na ndị ọja si ọdapụna mgbada eme ka ebulugwe n'ụlọ ọgwụ owu otu ihe na-egbukarị ndị na-eme ejije afọ ole na ole gara aga na ọtụtụ ndị na-eme ejije ka a na-anụ na ma ọwụ ebe ha nọ na-eme MC ma ọ na-eme ọ ga-awụrịrị ihe oriri na nkwari ihe ga-anụ firiri igbe onye ahụ ada pụta ka o si mekwa ka mkpụrụ obi ya ziri ike n'udo day the one day nye ka ma ofu ihe ahụ kwa ife anyị bụ agụji ha kwa ọkwa ebe ọ na-emegoro onwe ya ihe MC ọkwa ihe oriri na ọṅụṅụ osi ebe ahụ fechara ụda ugboro ole anyị nụrụ ka John Okafọ ya bụ Mr. Ibu
dago enwekwara mgbe akọrọ akụkọ nya nwa ọkwa na ebe aka ọ nọkwa ya nke ya ada ya wụrụ ihe ekwesịrị ilebara ya anya ekwesịrị ilebara ya maka na otu ndị na-eme ihe ejije otu ha si anwụ ka ọkụkọ ewerela ebe mmiri so maka mgbe ekwu ụlọ nke Mr. Ibu mgbe John Okafor ekwu onye mgbe na o nwere ọya mpịa nwa ahụ a na-akpọ stroke n'olu ndị iti ekwu onye mgbe agasị okoke ebe ụfọdụ ịmagụnụ iluo n'ihu akwụkwọ Facebook asị na aka nke ụfọdụ ebubo elu na ọnwụgo ya bịa pụtabịa sị na ọpụtabego ọlụ mmụọ maka o nwere ike ọgba nkịtị ndị eli enye ekpe na onwe onye ji ụgwọ ịmara na ọ na-eme ụdị ọ na-eme ife ejije onwe ndị ji ekwipment ya ma wada anya ma ndị ji na onye eli enye ekpe na ọgwụgwọ ka ọwụlụ ihe mere eme Igbo ndị ọma ejeje ma biko na a na-asị na onye mmalụ alụọ ya atụ nke a dịzikwa ka nke ndị ọhaneze ya atụtawala anyị alụ onye mmalụ alụọ ya atụta ebe mmiri asịba n'obodo n'ihe na-egbuzili anyị dị na-eme ihe ejije a na-anwụ ka ọkụkọ biko onye a wetala anyị alụ nka elozana na ịka n'ụlọ mgbasa ozi Bido telivishọn ebe nke ihe niile na-eme onwe ya sị na ọmalịcha afịa ahụ ma ọwụ ngwa ahịa ọma ha alụ iwelụ kpochie na warehouse na ọwụghị ya ga-elo onwe ya ahịa ọma anaghị elo onwe ya ọ iweli ya ha si na elili malụ ekwukwa na nwata nne na-ele ogiri na ọmala ijiji anya kpọrọ mgbe ka o ji wụli ya na iwere afịa ọma ahụ ịlụpụta ma ọwa akọrọngwa ahụ ma ọwa ọmalịcha ihe ahụ nke ime iwere ebe n'ụlọ mgbasa ozi isi Bido telivishọn onwe ka ịmasị ozi ejile anwụrụ ọkụ n'olugbo enigwe izie naanị ozi n'anya edobe ọnụ ọfụma haziere gị nke ndị oyibo na-akpọ pakeji tinye swag onwe nnu ume onwe ume maka ka o si dị anyị kaba zitela anyị ozi ebe ọ bụ na ihe enweta akara anyị dịka a na-ekwuli ọ na-aga nke gbafe ibi esochi enye azụ n'igwe onyonyo ogo mana ihu akwụkwọ ọka ụkpa ati isi mbido mana YouTube mana ibie mana Twitter ha gasịrị ihe ndị a niile ọka watu isi mbido TV ọ bụrụkwana na nke ọnya nwa ududo gbọ na oke www.isimbido.tv ebe ndị aka ihe nke a ya awụkalị mma na ije n'anya nwa ya nwa ududo maka ije na iwele anya gụkwala onwe nenebozie ma ihe ejije ma ihe emume anyị ndị nke anyị mechapụkwuru mbụ aha ka na anya nwa ọnya nwa ududo maka ndị esonyere mgbe eme nya bụ ihu na akawalụ sonyere anyị gbọọ na ịmanye nakwa n'anya fefu na ma ụmụ asọmpi egwuregwu anyị lụtụka n'aka ịma na ya bụ ihe anago Barcelona ebuligwe elu kọpụ nke ha na enwere fanwelebala alali mmiri La Liga kọpụ hapụ ma ndị nke Champions League na ha egbodo mgbe na-adịghị n'anya amala ndị ya ebunye iko ya eji wee ṅụfụ mmiri na mkpụrụ ụbọchị one ma one ma izu ụka one ma one na-abịa abịa Igbo ndị ọma ejeje mba anụ masị na isiokwu anyị n'ụbọchị nke taata ga-awụlesịkwa maka ịma na-abịa n'ala Igbo ịma ụdị a na-asị na nkụ dị na mba na-eghele mba nne ụfọdụ asị gị na Igbo na-asụ n'onu mana akwakọ ụkwara ọnụ ọbụrụ ofu onye aka o si dịkwa abịa n'ihe ọbụla gbasara omenala Igbo ma ọ wụ ụdị ọwụ na osi na awụlụ ma ọ wụ omenala ma ọ wụ ekike Igbo ma ọ wụ ihe ọbụla wụ nke Igbo o nwegasịkwala ihe dịgasị iche iche ya kama na ha nche niile ekpokọ anya ọnụ ọwụ omenala ndị Igbo na-eme ka ha nche niile kama o nwere ihe dịgasị iche iche o nwere ebe esi nwee ihe ọdịnala iche n'ime omenala bụ ihe nke a ga-ewere abịa na omenala Igbo omenala ọbụla a ga-ewere ihe dị iche maka na o were ebe n'ala Igbo bụ ebe ka m nye ọmụmatụ onye di ya nwụrụ akpụọ isi nwaanyị kedu nke na-atọ gị ụdị egwu okwu nwaanyị ajadịrị mụrụ ya nkara isi mkpe ya gwara na ị na-apụguje ndị ọlịlị ụdị ọsọ ofe ha na-apụguje na akịda enwere akụkụ obodo n'ala Igbo ọ na-awụ nwoke nwụọ akpụọ nwunye isi enwere ebe ọ na-ewe ụfọdụ ebe ị ga-aga n'ala Igbo bụ ebe nwoke nwụọ adịghị akpụ nwaanyị isi enwere ndị ya wụrụ nke ndị ọcha obodo ahụ ọ na-awụ
nke ndị ọcha emetụtụga ahụ ọfụma nke a na-akpọ Christianity n'olu ndị iche okpukperechi emetụtụla aka ebe ahụ okwa ndị na-eke ikpe mgbe nke na-eke ewute m nchọka ịrụ tie aka ọfụma nyopụo nke gbasara onye di ahụ ebe kuru mmiri eji saa ya ara be na-enye ka esi enyo a ga-enyocharịrị mana mgbe a na-aka enyochakwana ya bụ na di ya nwụrụ anwụ na-ekputesi ka enwe ka o si nwa na ebe da ngada nwegasị ya anawo nwoke ụbịam nwa anaghị anya dị gị na-akpọwa ịbara gụnwa na-ele mkpụrụ osisi na ụsọstịrị ọnwụ abebe na igbulu iji emegide ụfọdụ maka apụkwa ihe dịka ekputesi gị ọgwụgwọ na onye ya wụ na o were nwoke chọkwara ikpurisi gị ya wụrụ na nwaanyị ahụ di ya nwụrụ anwụ na o were ka o si ji a na-eji emebe ị na-ekiri ụmụ ejije ndị ọwụ ọtụtụ n'ime ha nwee ihe di ha ji na-akakeba mma mgbe enele anya na nwoke nwee o nwere ụfọdụ m sị gị na ihe anọ n'ụkwụ mmadụ ọ na-emekwara uche ndị mmadụ apụọ ị ga-elegide nwoke ụfọdụ na di ya edewekwa nwoke n'ọrụ uwe ha gbuo ya maka na ha chọrọ ịdapụ nwunye ya ana ọwụ ofu ngọ ihe na-aga anọghị na-aga ụmụ ike ga-anọrụ nkeji abụọ ma ọ na-eli ya yori ya tụfuo mmadụ ibe Igbo ndị ọma ejeje mba ọ ya dị mma ka unu sonyela anyị chigata azị ma akwụkwọ m unu na ngwụkwọ ọbụla anyị atụghị na ọbala uru na-agbawali ya mbọ mana maazị Ikechukwu Edom anyị ga-ewetara unu isiokwu a n'uju sonyela na anyị ka anyị dobere nwe obele ezumike anyị